Abatram village, you got for my mother. Hello? Go on, I can hear you. Abatram village, you got for my mother. Like, mbode like this. Na photos omulolo. Lekwe mfofia. With 2 boys here called by the side. More of them nkwere. More buffere. They reach village. Is he on the Ofia? I have from Ofia. Maybe. That is la omulewe. Okay. No promote omulewe come for ya. So ebe ha na-apị phone. More lawa. Lutezie laba ba anyị ga kelecha my mother ahụ adị. Ehikwere m ehi o. Ala m 8 ruo 9 mpụta. So kelecha shia na ọgwụ ha lere obodo adị. Mmadụ nya lere n'ezigbo ọgwụ chọrọ nji isi ka m bịa afọ ya. O wetekwe n'ọgwụ ya ekelecha m. Gozicha m mụchi oge ka m bịala. Buru mmanụ mvu with mention m jagwa nka goro ọfụrụ mvula. Lapụta ụzọ shade. Ọ bụrụ na ọ ga-ahụ m n'afọ aka ọtụrụ m the other road. Ọfịa ga-ala ya adị with onye otu ha. Bega juiciest my mother shima alawago. Nke ala kpọpatu gakwarala ya adị. Chọrọ m ga-ala ya adị with one guy ọkwakwa vugo egbe. Asị na ga juiciest mama shima ala ma ihe mee na ha shimba ha werezie that speed. La agbapụtazi jam ụzọ shade. La shade ebe ahụ agbafurula akpụba isi onye amụrụ ya nọ ebe ahụ ka nwunye ya nọ ebe ahụ ka nwunye ya nọ nwunye abụọ ya nọ ere mmanya. So m ofụta ebe ahụ jụọ ha ma ha mere fuel ka m ngwụrụ fuel tọpụọla ma eshene m ọchịmọ mba chi ha oke ha na-ere mmanya ebe ahụ shanyegodi m mmanya ebe ahụ abụtewa m bọtụrụ nshishi nyekwe the guy anye The guy with that. nwanne ndị ahụ Uche. Okay, Uche nwanne gentle. Uche Okay. ọ na uti ndị ụmụ ya abụọ ebe ahụ. So Ụmụ nwaanyị abụọ. Yes, so mbịazie na-aṅụ dị mmanya patọ kwụrụzie one guy ji egbe bịaziela agwa ya hero juru oyi ya nye the guy side the guy erigote wute egbe ya ebe ahụ na amazi m ihe m na-eme nọzi ya bịa chinyegodi ya mmanya nye mmanya ya ṅụburu mmanya ya akụtụ m aka chimo you're under arrest ya jiri ka mention m buru mention before kala chimo you're under arrest lekwe hilo social front side chorobi na labia that the motor ngwara go titan this thing mana eti ha lele eti salin lele so obi mafu mobility. So the guy chimo uche munye ego ndị be munye ego nchafugo ma eba afụbene m ọkwa ndị ahụ hụrụ ihe na-eme biko munye godi ha ego m were 3,000 nye ha were m ka m garị kwasala ilu mechin m ọwa start ashimba you a big boy enter moto ha emepe do ma ndị ji peso ma ndị ji ogologo egbe Mmadụ ole nọ n'ime moto ahụ? Mmadụ ole nọ n'ime moto ahụ? Ndị nọ n'ime moto ahụ 2 to 4 plus ofu onye nọ n'ihu ya wụrụ plus driver kwa. Ndị agha wuo ndị ụlọ anyị. ọwụ ndị ụlọ anyị bete onye ụlọ anyị ebe ahụ pato. Okay. Ọfịakwan. Pato jikwa n'ime nshine nke ọfịakwana mgbe ahụ na-eme dị mgbe ahụ ịma na ọ kụpụziri akụpụ ahụ mme that moment ndị abịa bewere mbete oso bịala ya adị bịa dres ya m. So ha kụrụzie m dọrọ singlet m kechie m anya tinye isi side chorobin side ụmụlọl gbagide amagwana m ebe akwa m aga bikos ekechiri m anya ha gbagide drọp ọmụchi m rituola moto agbamiela m rituo onye baik pụrụ m ada onye baik ahụ bụkwenye m sọmbọdụ nọ n'ime ebe ahụ esi na ọwa onye akụ butekwara m data ebe ahụ even that time ọ ifuru ya ahụ na-eme 3 days ha kipụrụ m ebe ahụ o mekwara m ebe anyị m fụkwarala abịa nyekwa ha tritment ụkwa onye nọọsụ ịghọtago Ewu nwaba ya ahụ. Nwaba anyị ahụ nke ahụ chikodola alụ mụ ụmụno ọla anụ nọọsụ. Okay, that girl. Yes, but ọ maghị na
I just know the voice mchila window nyo all abịa nye ha treatment ọ na-abịa nye ndị ole treatment all abịa nye na ụmụaka treatment n'ụlọ elu ahụ ebe ngwa ga na-ekipụcha ndị mmadụ ekipụrụ anyị n'ala kipụ ndị ọzọ n'elu so ya bịakwa na ama voice mbịakwa mechila window nyo alakwa m afọ ya mgbe mechin ga-eburukwa ya pụọkwa so ọma dia ekipụrụ ndị mmadụ she know the place but ọfụghị m ọfụchighị m so that is it so otu aka ha ji ma ha kipụ m 3 days ha kpọta onye ihe a ndị Anambra side ụmụnze ọ dịwa mma na onye ụmụnze ha kpọtara ọchị na ọwa ọgọ ebe ọ lụrụ nwaanyị ebe ahụ ka ọ lụrụ nwaanyị ebe ụmụnze ebe ahụ ka ọ jenta lụrụ nwaanyị n'ụmụnze ebe ahụ that man akpọtara the man na-ayọ ha mekwara onye mgba ebe ya nọ nka ya kipo the man ọ kpọtara onye Ezinnachi 2 boys ha chọrọ iso mmụọ gbawo ya share sendịrị mmụọ sende he keep them ọ kpọtara mmadụ abụọ from Izọgụ ndị ahụ si ha lere Igbo na-eji 2 o'clock bịa kpọrọ ha nke abalị okay ha nọ there 2 weeks ever before ma ọbịa then onye uhu ala nwanne Sugburugide n'ebe ahụ for 3 weeks and before ha kpọta m mgbe a kpọtaziri m n'ụtụtụ ya na-erula mgbede akpọta nwamba ya ala akpọchi ga-emezulu mmere nne m l'obulorie gogo ebe ọ ka kwụrụ ụgwọ ụlọ otu ụgwọ shọpụ lụọ ọba ebe a na so mgbe a kpọbatakwara disentịn na-ajụkwa gịrị ka m mere ka ọ na-ajụkwa so otu ka ajụkwa kpụrụ the boy bata and anyị ncha akọchara anyị ịga n'ime ebe ahụ akọchara anyị ịga etichara anyị ịga ma ndị nkọf ma ndị etiri ụkwụ ma yes ma ndị etiri ụkwụ ma ndị etirila aka so anyị anọla ebe ahụ for 3 days o mere onye gara onye Hausa side TV ha ga-aga bute mmanụ n'okwele onye Igbo mede mmanụ ndị a jide divert anya akpụrụzi onye Hausa ahụ bịa by then jentụl abịa ihe dịka today si na onye anyị ụlọ akwụ iru ukwu hụ edi ahụ ọnụ onye anyị nle respect and because of that gonsia ha ha agwọ ọgwụ gonsia ha eme nka gonsia ahụ kidnapa gonsia ahụ nka ihe mmeni hụ na anyị ọ bịara anyị hụ niile a ga-egbu anyị egbu ụlọachi ọchọ nwekwa ihe na-egbu chabịa ma ịhụ ma mọda elekwa na nke wa ndị ha awụ obodo m ọwaga ahụ esizi onye abatazila obodo ya chịmwaga m ekwu ndị otu ya akọrọ m kụmụ ihe ọma mbatala obodo anyị ha achọghị sọpọtụ anyị nle-eme eri anyị nle-eme nka anyị nle-eme nka na ha akụwa m kụcha akụwa ma chi ga-emezu ha ma ndị ọzọ kụwa kụcha ya sịpụrụ anyị ka a ga-agbagbu tomorrow. Before that, mmadụ akọ ole nọ n'ime ebe ahụ? Mmadụ akọ mụnwa wuti chi ga-emezu wuti ma ndị Sugburugide anyị jekwutere ebe ahụ. Ịghọtago mmadụ atọgodo ihe n'ebe ahụ mgbe m ji wee bata oke no ọwụzi anọ betu ofu onye wụ onye otu ha wụ onye ohu isi onye otu ha. Ịma aha ya? Ma mbọ nkwofi nta yes ma mbọ nkwofi nta aha ya wụ echefuola m ama m aha ebete ọfụrụ m n'uche na so otu ka chi ji wee fozie anyị nọgide ya akọ na anyị n'ọkụlọbụ akpọtazi onye Hausa ahụ nke ahụ ndị ahụ bụ mmanụ ha si werezi onye Hausa ahụ join ara anyị gote anyị mmadụ 8 agụrụ anyị mmadụ 8 o mekwara one boy gwanọ n'ime ebe ahụ gwa ha si hụ ga-agara ihe akpakara ndị onye mere milila ha ụmụlọọlụ ebe ahụ asị na nwanne Emeka bịa gbaa ya rịpọtụ ha akpọrọ ya dịbọ ya zụkwa na dịbọ ya na ole monta ndịkwa n'ime ebe ahụ so aka hapụrụ onye nke ahụ bịa pụrụzi anyị mmadụ 8 agbagbu asị weta moto asị eji moto ga ọrụ ka ifuo si were meshin bụ anyị tutu ndị nke nọ n'elu nọkwala elu onye na-agwago ụlọ nke ala gote ebe anyị nọ ifu anyị tutu were ihe kechie anyị elekwa ayọ chigerekwa anyị ka anyị mere gerekwa anyị ka anyị mere ofu onye n'ime ọrụ ha si ngwa anyị hụ ndị akụmọchị ekekwana anyị na onye ọbụla wa onye akụ wee suspect so otu ka o ji wee kwuchasị ka a ga-egbu anyị ya ha agbaala afa ya ga-egbu anyị egbu na
ye kucha ye bilite chokwu ekwuru nwi ha shi mgba ha dị ya after move ya la akụ 9 o'clock abịa kpọfụta anyị kechicha anya buru anyị move gbaa ihe niile agbagidere ala agbaru ebe ala agba anyị ha na-ama ebe ala aga so anyị la-ayọkwa ha lelu meshi na pato sokwe furukwe ndị nke ọkwụkwa ibini pato ọ na-efezi lọdị na ka ibini ezigbote obi ọnwa na-akpa ya and enweghị ma Mojukwu kọmanda la saịdị nke ahụ ekipụrụ anyị ọgwana ya ga-aga gwa ụmụazị ya ndị kele ya jere yochi ga-eweta mbọ 11 shishila nke ọhụrụ ahụ weta agaga weta ha gwọrọ anyị osokwekwara anyị ashizie ka afta o mere saịdị nke agara ya shi mbacha agazile saịdị ahụ pit ha ejugo chekwara anyị gaa dị ọra saịdị ebe anyị meteziri ọma immediately ha chi anyị ti ishila ọhịa ebe a kọrọ ji agbụ anyị la-ayọ ha werezi ụtalị si onye ọla jide ọma ibe ya ka onye ọla jide ibe ya ala apịa onye nọ na front la apịa ndị nọ na sent onye ọla ala adụ ibe ya anyị ala abazila dị ọhịa tutu anyị bamiziela dị ime ọhịa ha werezie chi anyị dọna ala onye ọla ndọnachala ala anyị dọnachala ala la-ayọ ayọ ahụ ka nka nọchibika elekwana ihe ụmụazị isii m mụtara dosa ka mgbe 5 days na-amafụba anyị ele ihe ha ga-emekwana Saga oge kwa ndị Igbo amaghị m kọndishọn ha si m mechie ọnụ hụ Chineke m la-azụ mma onye mmụọ mkpa ha agwụ ha ka nka na-ayọ ha tụkwasị m elu isi ebe ọgboo mụ dasara ụcha nka ọfa nka nọ m n'aka so chi ga-emezula azụzi aka ya ha si oke chọrọ ịzọfe aka gị ha gba ahụkwa ya n'isi ya datara ụfọdụ ya wụsa m n'aka ha si were m tụkwasara elu m ewerekwa ya sụkwasa m n'elu ndị nke a nọkwa ayọ ndị nke ọzọ nọkwa ayọ onye nke ha ala ayọ ala agba 1 by 1 ala ayọ ala agba 1 by 1 tutu agbaga gbacha mmadụ 8 ahụ ha eweta ose ọjị si nna ekele ndị jile na otu a na anyị ha amụgo na anyị ha ọsabụ ụbọchị nke ha ọ dịkwa like that ha were ọsọ ọjị machasị ọma ha wụsachi ya korojuo egbe ha gasụọ menshi na ala chegide o mere onye nke na-amonitọ ya zụ ha ncha afọọla ma o ji ma ebilite malite ma jon amana m ebe nnọ agbachara wepụ handcuff agbachara akụrijuo handcuff agbachara ha akụrijuo handcuff so mpilitezi ka move nlefuzi anya lekwa ozu ndị mmadụ ndị agbagoro ma ndị gbara 1 week ma ndị aka gbara ofrisent ma ndị ya so m na-akpagharịzi ozugbo ọhịa ahụ and ogwe ndị mmiri n'ebe ahụ ihe ahụ ga-awụ ibi mmiri ahụ ga-abụ agafere m mmiri nke ọzọ nke ahụ ga-awụ ọhịa ka ebe ọ dị ka saịdị ahụ wụ o mere one woman m metara m itie n'ime ọhịa ebe ahụ ya chi ịgba ọsọ m si ya gbara ọsọ ya jụọ m gịrị mere m si ọwụ ndị agbara m egbe ya si hụ ndị amị bịara obodo a m si ha mba ya si hụ ndị nke ha mụsi ya ndị ya si m hụ ndị ụmụ ha m si ya dịkwa nka m mere mgbe m chọrọ mekwa ihe m mere kama ha hụrụ m si m ụsabụ ndị ha na-ana mma menshi na mgba m egbe si ndị ebe m ga-esi ya si m juchakwara ebe niile saịdị nke ọzọ wụ ụmụkọgụ saịdị a m gwara gị ụmụkọgụ ka m fụtaziri afta mgbe m laghaziri ebe dị ha ahụ ịkpọ okorie ndị anụche saịdị Izuọgụ agbata Izuọgụ wute ụmụlọọlụ ebe ha saịdị ha ahụ mee ha na-eme ha bute mmadụ ha eburu ya gawa saịdị ndị okorie saịdị Izuọgụ agbata Izuọgụ wute ụmụlọọlụ ebe ha na-agba ndị mmadụ ha so bete ebe m ntụ ọgụgụ dị emeta ome m akparị m n'ọhịa 2 days akparịcha m datọ on Monday ji wee gbanye by 9 tutu chi ji ahụ m ụzọ ebe nchịfụta chi Tuesday hụ m kontinu jegide ozi mmiri ahụ zorola abalị Monday fụtaziri Tuesday ka m ji werezi aka m ka jiri juo ori ewu vụrụ n'isi were mechigodo ma ihe agbara m na agba blọọdụ ha were rie ewu ahụ vụnyere isi asọ onye gara ugbo mgbe m ji wepụtazi emetezi omemla ụmụkọgụ mgbe o ji meta omemla ụmụkọgụ ka m ji wee kọtụzie shiri ime ọhịa and ha nọcha mara ụmụkọgụ ahụ ebi na o mere ebe m pụtara ha onye nke chedoro ogbunigwe na ụmụkọgụ ebe ahụ imetụla egbegote ugwu ụmụkọgụ ahụ ebe ugwu ụmụkọgụ nọ oke ilu egbe isi ụzọ linka ahụ labata isi ụzọ linka ahụ labata metụla egbegote ugwu ahụ
ọya ụmụkọgụ. Okay, before you tell roundabout Amana. Thank you. Okay. Before you tell roundabout Amana. That means this church now. The church. This camp one camp on this shape. Me bata before you bata there. Isula linka Bawano no. Gawazia. Igbo Ala Igbo roundabout ahụ n'ebe ahụ. Before we go to Gua, I'm going to be no Lambada bar. No. It got the Alamia by the right. Omerebe had such a here you all bully good because I'm from here to Omer one boy just to grab on a band, but millions or focus on more just or call toy off before cafe. Omer then a bar. Then always in the Adolede. Mother born. We have no limit bar. Then got the deal like men. Mother born a limit more here bar. I don't know something in the meal. What I let check happen. Omugwen and mother bunk. Indian cause on the front to a bar main road house with a gag. I let lasagna side the link and that. Down. Yes, that's straight road down. Oh my no look la front. No lasagna like that straight road down. We're going to know by this year here, no. A bar here, I just do the blue I go. So that I caught to more. Was your hair under red? Because you're comfortable here, road down. Before let me like that, no smoke, most mention my boy. Mention I'm buffing after because I only levels of blood and the shima I drop gum near what is there? Just your Bapazia. Before my wife started my dog, Monsacha, Gazia, Gaga, go log, watch I. More for my wife, for after I was there, no. And even now, I don't notice here now because I'm really Buddhist, so I have one more chimo like this, all the kitchen. I don't notice here no more and they can only destined and large or cold. Mamma and mom, I bag with me about. So to come just imagine. Even now, Okwadomo, Omanagala Podomo or Dom, Aguaquaya, here and then I meant, but as Quacambola roll last week, Ahumbaquaya, all Bocadalo, Kibele Buncola village, Alaguna Humbaquay up in up. So, no more, oh, no, Domico, Omawara. On your dome, beside the dam. On your door, beside the band, Ishila Catholic Church, grab on your side. Side the bed don't. That didn't kiss me love, huh? Side the bed don't lopa, Lolopa, side the bed don't. Oh, wow. That boy, electrician. No, it's okay. Oh, Wahala. It's your body. Yeah, you know, because yeah, the menu. Only one experience I got. Come to Shigi. Chineke nyere gị this second chance to live. Yes, you know, again, apụta. In fact, Adam, in fact, up to now, I'm not going to hear. I got them confused. Because up to now, because I never expect now such a thing. Sorry, and the ako. Ana ako ya. I don't know more. Na ako na ako ya mezo say him hono na him the male experience. For the even give ourselves before my hair maybe you will not have the may because I will have how to open it. I don't care. But you know, again, I'm a more here, understand. More from the one, starting from the one, they are better, but I got them there. I'm going to be at sea, and I have to give them a good job. Woman, it was one day I could leave. They're doing a second. I'm going to land there. I go from my mad. Kariama, Omar and the Hall even in terms of from the Hall and make business, I know them. And the home I get you want to have poor. No man who pain got on, and I didn't ready because here they are home for an I don't make them here.
aga m ahụ chassis moto like this gasị m goro ya agba ya ọkụ gasị m gbuka ya masị gị no sale m azụ dị anya ajụchala m ụdị ka biznes na nchịkọta ọkọpa masị ọwali milion nchịkọta ọwali milion ma kwuo na asị m anyị dị ha ego ọjọọ sọ m zụta meweta ego ma ọwụ ụwa ha with one boy in trainer like that with ụmụ Abakaliki ndị a nọchara tanụ ebe ndị ha na mgbole meko business. God bear me witness, I have never buy any pardon from them. Yeah, and no wahala, because man, I'm just trying to be careful. Because my brother, you can't go back. You didn't make you so I have been trying to be very careful with myself. But anyways, Okamana here is coming from, and it's somebody like you with a first-hand experience. Oh, God gave you a second chance, and that part of Kanonishigi, proving an evidence that here could have everybody from Anya, people saw me when things happen. Even in my person, I have first person from Loba. Thank you. Or the first person from, because immediately in Kopara from our cross or that main road or Bankam Metazum or your first person near it, but I'm noyam or the cobrum because I digum down. That's Ela village, Ela village, look at it here. On my band, lady demon Timuri Chuguan. Another person for more eager because I went to his house. One lab of Ahome, Mshialekwe, and Domala Kubroke go after the fellow to go. More guys here, because I have to see my mother. So all of them saw me half Quran here. Oh yeah, I'm not a total amount for you banana agreement, but so far as even though to me, Lara distant out of 8 or 7 people more, or more was also on your free, which organize them surprise. And this is the right time for you to go closer to God. Yeah. Although she agwara agwọ mere ya Chineke ndị nke ọzọ ndị nke ọzọ kwuburu na-asị mọnsụmọnla aga Kalaba ka mọnla aga agwọ ọgwụ nka mọchi ahụ ọchị because if they can believe that ọgwụ ahụ na-arụ ọrụ lekwa ya mere ha ji adakwana. So God just decided to give you a second chance to live, and this time around you expected to live for him and to work or to help in making sure that this evil comes to an end. nke ahụ sure even all this while ọgbahụ result at least ịhụnahịrị etu ihe si agaga n'ala akụ mara na onye wu onye ilo ndị akụ mara the kind of wickedness ụmụaka na-eme exhibit. Anyways, don't worry, I'll get back to you on this. Thank you very much. Can happen here almost 11. Okay. So we'll talk tomorrow. Thank you. Yeah.